Because I can work on that. Where can I get that? That's not the guy. Ezeana Ugochitubelu. What come on Oraifite? You got it. Ọdịnala bụ eziokwu. Ọdịnala bụ ụzọ ndụ. Ịmara o nwere ọnụ na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa, ụmụ Igbo chigharịa. Kwa mbọsị ọ na-eti, ụtụtụ n'abalị ọ nọ na nkuzi. Ezeana Ugochitubelu, onye ọma na Oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Ezeana Ugochitubelu, onye ọma ji eme ọdụ ha. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Ezeana Ugochitubelu, onye ọma na Oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Ezeana Ugochitubelu, onye ọma ji eme ọdụ ha. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Ugochitubelu ga-adị, Ugochitubelu temple ọ ya adị. Maka na eziokwu anwụ anwụ chaga, ndị okenye anyị o, fọdụ mbaki o, fọdụ mbaki, fajasị gara aga, were okwu Igbo si anyị rapụ nke anyị na nke maka mma, bụrụ Baịbụl bịa, akụkọ akụkọ. Ọ bụrụ ụka bịakwa, mana Ugochitubelu ekweghị ebe, Ezeana si na ọma mgbe. Ọdịnala agbanwo chacha, onye ọbụla ọ na-eti, ọ nọ na nkuzi, Chukwu abịa ma agba n'ume. Ọdịnala ya adịghị. Ezeana Ugochitubelu, onye ọma na Oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Uruchi ọmanụ, ụmụ ọdịnala Igbo, abịakwanụ m n'oge awa nke eziokwu, nke ọ bụ mụnwa bụ Ogbuefi Ezeana Ugochitubelu na-anọ n'isi ya. Asị m Uruchi ọmanụ, asị nke taata bụ afọ fọtara anyị ihe ọma ma fọpụrụ anyị ihe ọjọọ. Asịrị ka ihe ndị ọma na-ege ntị n'ụbọchị taa. Ọ nwere ka ihe si wee mee, maka na anụ gbaa ajọ ọsọ agbara ya aja egbe. Ọ bụrụ na ugwu mụta ịgbaji ukwu, nwa agadi nwaanyị amụta ọgagide ọkwụrụ. Bifo anyị gawa n'iru n'ihe anyị ji bịa taa n'oge awa nke eziokwu, nke mbụgoro ka mmagoro ọkwa dị mkpa. Ọ bụrụ na ọta agba izu na-esonyere m, afọ m bụ Ogbuefi Ezeana Ugochitubelu na Oraifite dị na Anambra steeti. Echiri m ọzọ Ezeana. Abụ m onye isi nchụaja na Ugochitubelu na tempụl. Anyị na-agba afa miri emi, lụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Prayer Ministry, bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. My mission is to help people live better life. You can call me an ọdịnala evangelist. I will answer. Ekenego m ndị friends ndị niile, ọ kachasị my old friends, Facebook friends. Now, this is my Facebook account, Ezeana Ugochitubelu Oraifite. Remember, I'm on the life for yeah. Yes, remember I'm on the life for yeah. All my old Facebook account. Mano, what you have there? You have my normal Facebook account. My favorite former Facebook page. Life. That Facebook page, believe in me, Ogbuefi Ezeana Ugochitubelu Oraifite, mom here made the page. Believe in me, I can't even log in to the page yesterday. So carry him mail. Then him message bona
I created another one. Yes, I created another one using the same name, Ogbuefi, Eze-Ana, Ugochitubelu, Oraifite. I created it just last night. Then about few people wanted on here about money, no. But with time, if we grow that page jointly, on our page, can I when amazing life. So about the enemy none on my account, Eze-Ana, Ugochitubelu, Oraifite, I will ask you, I plead with you to go and follow my page. Can create it awful Ogbuefi, Eze-Ana, Ugochitubelu, Oraifite. Ị ga-afụ ya. You join that page, follow me on that page. Makana, I can tell you, within few time now, anyị ga-aba na our page, na-use our page, were na-eme our live program. I ejibere live program now because I created yesterday. So Facebook gave an option for live program on the page. So once I am live program, I will be doing it there. So please and please go and look for my page in creator of Ogbuefi, Eze-Ana, Ugochitubelu, Oraifite. However, remember, if for anybody, I don't know what happened to the account. If for any reason, now the account now hack, they hack. Or you want to post for anything that is funny, or ask you for any money. You know, I don't beg for money. So please don't listen to the person. Or one at the account, make sure I recover. I will see it, let you know. But for now, I don't post or ask for any help from anybody. And my only WhatsApp number remains 0805 7837 672. I repeat, 0805 7837 672. Ebe ọ bụ na ịfụrụ m post ihe na social media, that's the only account na-etinye WhatsApp number. Then, mana before I gaa n'iru, aja anyị na-achụ kwa ọnwa ndị niile sonyere anyị na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Maachị a ka na-aga n'iru. Na Maachị 19th ka anyị ga-achịkọta ya. Anyị ga-egbugbe eburu tụọ aja dị iche iche wee mee saraka n'isi ndị niile sonyere anyị na ya bụ aja. Distance abụrụ ebada dịka ị maara n'ọrụ mmụọ anyị na-alụ. Nke ọzọzi bụ ichefu na every Monday and Thursdays bụ ụbọchị anyị ga-enwe counseling Ugochitubelu Ọdịnala Temple. Counseling anyị na-abụ free, mana ịgba afọ anyị a na-akwụ ụgwọ. Then nke ọzọzi ọkwa ọzọ dị mkpa before anyị banye n'isiokwu anyị ji bịa tata bụ the true life of Ogbuefi, Eze-Ana, Ugochitubelu. I do art movie akpọrọ The Rejected Staff ọfọ. Ịchọ ịma ihe ọfọ na-eme na ngwuru dị iche iche ebe emebiri ọfọ, na etu o si emebi ihe na gburugburu m, na etu o si wee ratify ya udo obi dị chịrị mmadụ. Yes, maka ndị mamụ many years ago ga-ama na ife dị mma. Ọ bụrụ na ngwurube nna gị bụ ngwuru emebiri ọfọ wee na-apịawo n'azụ, bịa aga m enyere gị aka gwa gị ihe ị ga-eme. Then just watch this video, The Rejected Staff. And may post it on my YouTube channel season by season. I post season 5. I can tell you by Sunday I get post season 6. But not on my YouTube, you can watch here. My YouTube channel Ogbuefi, Eze-Ana, Ugochitubelu, Oraifite. There no, because I say the mark Ezeana was like a let's try again. I'm 20 minutes. So I will go to straight to the point. Isiokwu anyị bụ ihe niile kwesịrị ịma gbasara burial in Igbo spirituality. Wee sị ka mgbapịa ọsọ gịnị wụ burial, kedu ihe ya bụ ọnwụ na omasị na mmadụ anwụrụ. Mmadụ agwara m gị na what consists a man is the spirit and the flesh. Then the spirit radiates the radiation. Then the body radiates its own radiation. Two of them will form bond. Ọ bụ na mmadụ adị. Mana mgbe ọbụla enwere weak radiation from the body, more weak radiation as a result of aging, or weak radiation as a result of accident, now the body on its own will not be able to radiate enough quality strength in order to anchor the radiation for the spirit firmly. As in a mother, by then, once the radiation is weak, the spirit leaves. Mgbe asị na spirit ya pass go on. Ekwe to imani ihe ọpụtara na onye a na-refer to the real man bụ spirit, na the spirit apụgo wee banye na mmụọ. Then ọ bụrụ na mmadụ sị na mmadụ anwụọ na ihe ọbụla na spirit adị anwụ kwa ịma,
mother say na mother are one na ihe oputa bu na onye a na refer to the earthly clock, the earthly body. Ihe oputa na the earthly body, the blood is no longer circulating. The body have ceased. Understand? Ihe oputa na the earthly body radiation is no more. Then as no ede to anwo. Now, ajụ wee bụrụ more than mmadụ nwụrụ, what next? The next thing to do is what is called corporal work of mercy to bury the corpse. Yes. So the greatest thing ga-emelụ any relative of yours pass it on to bury the corpse in what we normally know and call funeral. Yes. All onye ọbụla is a corporal work of mercy. Here try n'aka nke ime for the dead. Now, for any reason, and please note, burying the dead is for the benefit of the departed soul. Yes. If that is something the person now, for disobedient. Believe in me, esekwana ni iburibu, no onye buru ebu ebugo. Ọ bụrụ na ya let father or ya let relatives or mother, the directive. If I passed on, please don't take me to mortuary. Bury me whenever you guys are ready financially to do all the other righteousness, or to do other needful. Please bury me. Don't disobey. I can tell you a lot of people have died for this simple disobedience. You know why? That last respect to complete the circle, that person earthly circle, is solely what concerns the person. Please don't put your personal interest forward. It's not because of your ego. N'ịbụ nnukwu mmadụ na ndị mmadụ ga-esi orusi Igbo. Kedu ka a ga-esi wee sị ị chọrọ ịkpọta ndị apams ndị ga na-eji akpati ozu mmadụ wee na-eme machin. Asọkwa nnọọ dị njọ. Mana ihe na-achịkọwara gị bụ na onye na-anwụrụ anwụ agwago gị instruction na ya chọrọ those funfair. Ọnwụọ gị nye ya. For your personal interest, if you lose it because of your ego to maintain your status, you will worry with the mortuary. Believe me, you are putting yourself in trouble. Know that but the burial, the person still exists. The person will still be there to welcome, to receive the final welfare. O nwere ihe ndị Igbo na-akpọ n'Igbo spiritualism a na-akpọ ịgbazechi. Ụbọchị ahụ gee ntị ị afụ onye ya na mmadụ ị ga-afụ gunshot ahụ a na-agba ụbọchị abụọ si ya na dị mma. Eji ya ndị ọ bụrụ nwaanyị asị na aka agbazeli echie. Ọnya ya agbazechazi echi ya nwa akpụzie efi kpụ ndị be nke nwaanyị na ọ bụrụ onye mụtachara ndị nwaanyị nụchara di o wee naba. Ọ bụkwanụ na nwoke nwee ezinụlọ asị ka abịa kpọọ ndị ikwu nne ka abịa gbuo ngwuru. Onye a na-akpọ igbu ngwuru ma ọ bụrụ na ihe onye Igbo. Ụmụ nwaanyị ndị amụ na ọrụ oyibo ekenekwa m ọnụ ndị amụrụ omenala Igbo. Igbu ngwuru a wee mechazie etu a wee mee onye a final farewell in the Igbo spirituality. So mgbe ị mere that na onye kwa na wee mee a man na complete go the person's earthly cycle. This existence a complete is here you will see bye bye. Onye ewe nwee ike ịgbaghachi n'otu mmụọ na ana mmụọ ewe kpee ya ikpe. Whether ma perfect go onwe iso n'otu ndị ichie ma ga-enye ya another opportunity to reincarnate. Mana whereby ịkwara onye anwa na-eto, it did not complete the burial the way it should be, so that the person will be able to complete the earthly cycle and the person will we can move on either here or there. Then ịkwara onye ahụ na-eto. Onye batara otu family na-ata ahụhụ maka na o nwere onye akwara na ngwurube ha. Because nwatakịrị sị na nna ya amaala ụla will not sleep. Mgbe ịkwara onye ahụ na-eto ọ nọ ebe a na ọdọ nọ ebe a osoro anụ elu osoro anụ ana. Because mgbe ahụ ịkwara onye ahụ complete to the earthly cycle, so the person will not be able to reincarnate. Therefore the person will never be happy with you. So at the cause of dịka m kwuru, ọ bụrụ na o nwere onye akwara bụ ụnụ wee na-apịawo n'azụ, biko mee the needful. Ọ bụrụ na unu enwere ike itres especially nwaanyị bịara ije eji, o nwere ike ọ mụtara nwa otu ọnwụzie di ya nwụọ na ya ma nwụkwuo dutọrọ ọ mụtara nwa onwe ọzọ onye ga-acha mpịọnụ ka akwa anya woman emechazie onye mere nsogbu na ngwuru kaba arụ mee na ihe unu kwesịrị ime jee na be dibịa ka gwuo na ihe unu ya eme. Ọ bụrụ na unu ama etres family esi n'otu onwe ka esi eme ka nwaanyị a wee nwee ike wee gaba na ndokwa unu wee nwee ike nwere onwe if not ọ na-ekpekwa ngwuru alụ. So ihe m ji ekwu ya bụ na onye every living soul ọbụla bịa na earth here
deserve to be buried, befitting burial, by fulfilling all righteousness. Overall, expensive burial important. Hear them about that, they lay down rules. Na mother say, don't take me to mortuary. Please listen. Everybody how your father gonna give me, please do it. When your father say no, but yeah, I will not do it. Please do it. Unless you be able to convince him why another cloth is better. More than do. Man, once and he did not convince him, please do, because that particular day is the day the person's dead. So please don't bring your personal interest to it. Yes. So again, can you make ọ bụrụ na onye nke gị nwụọ kabalụ pay attention n'ihe gbasara ya. Ọ bụrụ na unu emere onwe ndị na-emesịa onye meso na family, ọ bụrụ na family dị lucky enough, enwere ike ọ daa na ga-esi na mmụọ wee bezie ha ozi through vision or through any form of vision or afa or whatever. Ezie ha ka ha retrace the steps maka mpịawa azụ. Gịnị ka m na-ekwu maka ya? Akwamozu ụgbọọlụ dịrị the living. Yes. Enwere ka esi emie, mana ọ bụrụ family ọbụla nwe ka ha si kwado. Ọ bụrụ na family na n'ọdịnala Igbo, onye ọ dịrị ịkwa nne na nna, onye ọ dịrị ịkwa nne na nna bụ nwa nwoke. Yes, maka na n'ala Igbo nwoke a nwere ike isi na ya bụ the first son. Mmadụ ara abụ diọkpara n'ihu nna ya. Yes, you are the first son, but he can lay claim of whatever your father's property unto say I'm diọkpara until you outlive your father. After outliving your father, you bury your father. Man, ọ bụrụ na ijiro ile ọma ka eji na ji aga n'okwu ịkpọkọ ụmụnne gị ndị ọzọ sị na nna ya nwụkwa na o jikwa na akwụnye nchi na nchi adịghị arị elu na ọ bụghị agwụ abụ diọkpara, mana na ị nwere atụkọ aka wee kwa nna ụnụ. Ịghọtara ya? Mana ọgụ ya akpọ oku dịka nna ebe nna gị adọrọzi, mana nna gị dịrị ndụ ịmachakwa na n'ịbụ diọkpara. Ịghọtara ya? Ihe ọnwụ na-eme ọ bụgo na ịnụ na nwaanyị mụta ụmụ nwoke ọsọ ụmụ nwoke 10, mana nna gị ka dị ndụ, ịnwụọ n'ihu nna gị ụmụ gị ga-apụ obi. Ịghọtara ya? Omenala Igbo ụmụ gị ga-apụ obi because that the ancestral home, that of worship, ihe jikwara azụ ihe abụrụ physical ụlọ, that of worship where befell to the diọkpara of that particular dynasty ga-abụkwa onye nọchiziri anya diọkpara ya. Onye nke ọdọ diọkpara kọrọ ngwo n'ihu nna ya, so diọkpara have jump. So ihe ọ pụtara bụ because na nna gị must complete adịghị captain down n'ofu ụgbọ. As long as your father is still alive, he see the day Juno. Ịghọtara ya? So ọ bụrụ na kabalụ na Igbo, ọ bụrụ na onwe any reason, onwe instruction nna gị jere ịsịkwa na onye dị ndụ kecha ekpe, ndị dị ndụ ekegharịa, ọtụtụ family na-atakwa ahụfịa ka ndụ aka na ntị. Ikwekwana ya ka ofe ghọrọ alọ wee zuoro gị nri. Ịghọtara ya? Ka ọ ghara iwe emecha esi ahadaino. Ị na-erecha vidiyo, ihe ị ga-emere onye fụrụ n'anya abụ like our video, share it to our friends, convince your friends to follow our page. Maka ihi na everyday echi niile by 9 AM anyị ga-anọkwa n'oge awa nke eziokwu ịkụzi gbasalụ nkụzi ọdịnala with a different topic. Ya gazie inwe ajụjụ na nkụzi a, jụọ m ajụjụ, send them message 0805 7837 672. Ọ bụkwa ndị chọrọ isonye na aja anyị na-achụ nke ọnwa Mee, ọnwa April, chatịkwa na WhatsApp 0805 7837 672 and submit your three prayer requests. Aga m enyere gị aka. Ya gazienụ n'ọfọ.